Jesus, smile on me, butterflies in my belly, Obina summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, you know they carry me, they play. Obina summer. Because of Jesus, I've got joy overflowing, unlimited favor. It's like a river in my soul. Because of Jesus Christ, I've got joy overflowing, unlimited favor. It's like a river in my soul. Sophie Egemonye, Akabukwu, okay, I tell you. Lose up nature. One man go away, but I can't give up. I was in a fire with a guy, a much I could tell you where. Okay, see me. I make a marine. Hello. None. Other wine. No, that will be nice. Roger. Thank you.
Maybe Pulani and Yakuya. Go. Prince Chidi of where Mike can go. Prince Chidi of women. Honore. Oh, you know that. Ada anya mkpọrọ anya ọ rapụrụ mmadụ ọ rapụrụ ego ọ rapụrụ ife akụ na ife enwenwe obi ndị nke ọma wee ruo n'otu Chineke chọrọ dozie bịa Hello. Nna dị ọfụ eme chief anyị kelekwa ugbo. Chineke dị mma n'eluigwe n'akụkụ niile nke ụwa n'ọtụtụ olu na-azasị Chukwu onye kere dị mma. Ụmụnnụnụ ndị ji ọṅụ na-abụ abụ ha kwa ụbọchị mmiri ozuzo n'ikuku na-ekwu nwayọọ Chukwu dị mma. Anyanwụ na-aga ije ya na-amụsị elu n'ụwa ụsụ mbara nke eluigwe adụm na-asị Chukwu dị mma. Ma nke ka n'ihi Jizọs Kraịst anyị na-asị Chukwu dị mma. Sister, go and rest in the bosom of the Lord. We are coming to meet you here. May your gentle soul rest in perfect peace in Jesus' name. Amen. Our great sister, the pride of the family, Igemonye, Gaide Nkoma, Jesus, Gaide Nkoma, Papa Chineke nna Chineke. Israel will be Israel children. We the members of the Israel family, your own brothers and sisters. We are mourning but not so much. Because we rest in God for God's God. We get to live in God. I now say, be the way I want. Aqua, of royal family. Aqua, Akabukwu, Nnewi, land of women. I never Aqua, Oboli, and you and Nando. Tukuyan on the weekend, I might in a Janaka nation. You were back, there I am.
ọ ga-adịrị anyị na n'aha Jizọs. Anyị na-ekele mmadụ taa. Anyị kelere Egemonye family, kene Okweme family in a special way. I sịrị na were larịa tie na
Okay, let's go. Oh, Meru. Yeah, make a chicken make it. Now, go. If you not going to go, one way. Goes weekend. About also one. All time work is weekend. Today get a little bit. And the one I just got to go to wine. Amen. I tell you again. N'afọ nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Amen. Onye nwe anyị Chineke pụrụ n'igwe niile nna anyị nke eluigwe. Onye mkpụrụ obi ndị si n'ebe a naghị onye nwe anyị binyere n'ọnọdụ. Anyị na-ekele gị maka oru gị nwaanyị Lady Sophie. Onye binyere ohere edere gị ndụ. Onye gbabara n'ime wee gbaa ọsọ okwukwe ya dịka o kwesịrị ịkwanyere na gị. Ime ka anyị mata na ngọzi ga-adịrị ndị mma ndị ga-amụ amụ n'ime onye nwaanyị si n'ugbu a wetaba uru gị nwaanyị agbakọ ọsọ ahụ kwado ya na gị anyị adịghị obi agba ebe ọ na-aga ugbu a n'ihi na anyị mara na ị ga-agbawata ya n'ụlọ nke ibe niile n'ikpe gọzie ife niile a ga-eme iji wesi aka nke ọma ka ọbịa ga iji afọ n'otuto chetakwara ya n'ime ọbara nwa atụrụ ofere mgbe ọ dị ndụ ka o wee dị ọcha dịkwa nsọ wee soro ndị nsọ gị nketa oke ma mgbe ga-ebi n'eluigwe anyị na-arụnyezi ezinụlọ ebe ebumọbịa ọnwụ ya na ụmụnne n'ikwu n'ibe na ndị enyi na ndị ọnwụ ya metụtara dịka kasị ebe obi mee ka ha nweta na olu gị nwaanyị anaghị n'iyi kama na ọmụkpọ maka agbanwere ya o wee yiri uwe ndị mmụọ ozi wee soro ndị nsọ gị keta oke ma mgbe ga-ebi n'eluigwe dozie ebe niile anyị ga-eme ka anyị wesi aga atọ maka ọ bụrụ ya ga-eji wee ya kwụrụ dozie chọọchị gị ekwukwara ka ike nọchidere ya gbaa anyị mere ezi ife niile site na Jizọs Kraịst wee zọpụta anyị. Amen. Ekpere nke Onyenwe anyị na anyị kebere n'igwe ka aha gị dị nsọ ka alaeze gị bịa ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe ka emekwa ya otu ahụ n'ụwa ya anyị nri taa nke ga-ezuru anyị n'ụbọchị taa gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere ka onye nwe anyị zikwara ndị mere anyị ihe ọjọọ ka ekpere anyị n'ime ọnwụnwa ma napụta anyị n'aka ji mmiri n'ihi na alaeze nke gị na ike na otuto mgbe niile. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ọ nọnyerekwa gị. Okay. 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 What's the color? Beautiful. Amen. N'aha Jizọs Kraịst. Amen. Onye ezi omume anyị asọpụrụ gị. N'isi nwanne anyị ma ọ mịa anyị. Bụrụ Chukwu nwanne anyị bụ ndị afọ eme. Onye nke ọ masịrị gị si tinye anyị kpọrọ. Anyị wee zukọ dịka nne na nkwanye dị isi nke ahụ. Anyị ekele gị n'ihi na ọ bụ mmasị gị ka ọ ya chi napụta gị. Anyị ahazizie ya tinye n'ọkụ aka gị anyị ayọ. Mee ka mkpụrụ obi ezuo ike na ndokwa. Nyekwaziela anyị aka ka anyị nwee ike ịgba ọsọ okwukwe anyị dịka o kwesịrị. Ọ ga-abụ mgbe ije anyị ga-ebere ụwa ka anyị niile fụga iru na mmadụ eluigwe. N'aha Jizọs Kraịst onye nwe anyị. Mkpụrụ obi ezuo ike na ndokwa. Thank you.
And we should come back. Okay, let's take.
papa anyị nke n'igwe mgbe mọmị anyị nọdebere anyị Chineke oh my God anyị amaghị ebe anyị ebido na-akọ akụkọ banyere mọmị kama na ekele dịrị gị ịkpọrọ ya n'ụbọchị taa ụbọchị taa kọrọ na butere anyị wee na-enye gị ekele na-ayọwa ya anya sọ papa Chineke na-ekwu ụmụazị ọrụ ahụ wee ọchịchị nọnyere ha Chineke bụrụ ha nne Jehova papa ekwara ka ha gbasasịa chekọta ha ọrụ dịka ugwu anyị za Chineke ọ bụnagoro chọọchị ya Chineke onyinye n'igwe nọnyekwara anyị onwe anyị papa maka na mọmị awụ nnukwu mọmị ka ọ wụrụ anyị n'ife niile mọmị wụrụ anyị nnukwu mọmị anyị wee mee asịrị papa n'ụbọchị taa ife niile anyị mere ụbọchị taa papa ndefa afọ Chineke wee ka ọ baa n'ọba aka bụ Chukwu ife niile anyị mere ụbọchị taa na-ebidi anya ndị ofe onye eluigwe papa ife na anyị mere ụbọchị taa papa nna anyị dị eluigwe nna ihe ekwupụta onye ọra ya dị ebe a n'ọbara Jizọs onye onwe ya kpọpụrụ mgbe onye ọra ga onye ọra ga na-akwado mgbe na ọnụ ọbụ onye ebido ndị aka anyị na-arịọ nọnyere anyị ebido ebe isi anyị n'ime ọbara papa mee ka ụbọchị taa bụrụ ụbọchị a gọziri agọzi nyekwa anyị igwe kọrọ akọ Chineke wepụkwara anyị oke mmiri ozu a Jehova papa nara ekpere anyị ya Chineke anyị yọrọ papa anyị maka anyị mezugola ihe niile nka n'aha Jizọs Kraịst onye nwe anyị Mee mama anya efere aka nne especially the children and all who are concerned with this program. We pray for all relatives and friends and all well-wishers who are grieving this loss. Fill all our hearts with the faith and hope of eternal life and the resurrection into your eternal kingdom. We pray through Jesus Christ our Lord. Amen. Rex eternal grant here, O Lord, and let your light shine on her. Non-Demetics. Lord, now let the servant be by peace. According to thy word. For my eyes are
Lord Jesus Christ from the dead, that great shepherd of the sheep, through the blood of the everlasting covenant, make you complete in every good work to do his will, working in you what is well-pleasing in his sight, through Jesus Christ, to whom be glory forever and ever. Amen. Praise the Lord. Hallelujah. On behalf of the President, Council of Niger, ably presented here by Sophie Egemonye, and the Nnewi Council President, who is also here, Sir Sophie Egemonye. I want to thank our Lord Bishop on the Niger, the Right Reverend Dr. Ezinne, who granted us the permission to be here to honor our dear lady who left this world. We pray that God will continue to bless his ministry in the name of Jesus Christ. Amen. We also appreciate the Lord Bishop of Nnewi Diocese, Right Reverend Ezinne. He knows that we are here. We should have been here, but you know the work of bishops, they always move about. We thank him and pray that God will also bless his ministry in the name of Jesus Christ. Amen. I want to also appreciate our Lord Bishop, the retired Bishop of Nnewi Diocese, and Archbishop, retired Archbishop of Niger Province, the Right Reverend Prof. The most Reverend Prof. G. Obala. My Lord, you are welcome, and we pray that in your retirement, God will continue to bless you. Amen. In the name of Jesus Christ. Amen. We want to also appreciate the Reverend Canon Odunukwe, who is the vicar in charge of Mount Zion, and all other priests here, and all church workers present. I also pray that God will continue to bless your ministry here as you walk in his vineyard. In the name of Jesus Christ. Amen. I want to appreciate all the nice ladies present and also the family. I pray that you be consoled. Mama lived a well life, and I believe that God has placed him in the right position he's supposed to be. Pray that God will console you as you mourn her. In the name of Jesus Christ. We from here march to the church for service. And whenever a knight is buried, we don't expect anybody in the compound because the corpse will be taken to the church. So we expect everybody in this compound, as we take the corpse to the church, everybody will also follow us to the church for this solemn service. We will now close the casket and we leave to the church. My God, to thee, Good.